Okay. I want to join on at this broadcast. I can share button. Keep sharing this video. Click on like and love. Let the gospel continue. I can share button. Sharing this video. Click on like and love. Let the message continue. Share this video. Share this video. There is a reason why I cannot stop talking. You know that go? Because now say na no onye ya akpụkpụ ma ebe ọ na-afụ ya ụfụ. I will explain. Onye ya akpụkpụ ma ebe ọ na-afụ ya ụfụ. You know that go? Most of our brothers not in diaspora will not understand what is going on. You know that go? So sometimes most of them speak out of ignorance. Then, just like the caption TV, we have heard the voice of Jacob, then feel the hands of Esau. That is exactly what is happening in Anambra State now. So that you will be very, very careful. And I am also calling the attention of the security operatives to this video name. Anybody follow against what Soludo is doing, Wonyohi, Onyahu Kidi and Napa, Onyahu Nebu Mwado, Onyo follow do against Ifa Soludo name Anambra State. Onye ahụ na-ele paasị ahụ mmadụ, onye ahụ na-egbu mmadụ, onye ahụ na-ezu ori, onye ahụ na-atọ mmadụ. Disregard this thing na-ekwu at your own peril. Now let me tell you something. All the genuine ndị ọdịnala people apụtago denounce all this particular thing. Governor ji ebukosi nda kwuo na nda ha bụrụ ndị otu anyị. If I name yes, I've heard Natu, the family doctor, say something about this. I've heard the Million Willow Karao say something about it. I've heard the Bekredo say something about it. I've heard a lot of traditionalists in the name of Menana, in the name of the real ordinary Igbo. They have all come out to say, Nefa nda na-eme abụrụ ejiri mara anyị, nefa nda na-eme abụrụ ife eji wee mara anyị, nefa nda na-eme abụrụ our culture and tradition. Ibere Shade, I greet you. Can you tell me why the likes of Mazi Dibia, you heard the likes of Africa, and the ndo to ha niile ya eji eti mkpu na-akụpụsụ isi na Soludo na-abịa after ndị ọdịnala? When it is very clear na Soludo biara after Ndeji, their personal enterprise will have commit a crime na Igbo. Now let me tell you something about people like here, the light of Africa and the likes of them. Oh yeah, they would take him be for governor because na nde dibia ni na alụ joba so na bankuru ha na akụkọ ni na ha na akọ. Na akụkọ ọmụma ngozi na ndị ya dị niile afa na-akọ. All this ụmụ nwa dibịa so na ndị na-abankrolu ha. So now kedu ife onye ji wee na-ewute fa? Onye ọnwụ na-efuludu against ife a Gọvanọ Soludo na-eme in the guise of ya jee chọwa ndị pastọ. Onye awụ onye Gọvanọ Soludo mebiri business. Ọ ndị Gọvanọ Soludo mebiri 1 or 2 businesses ha na-eme. Ịghọtago? On the Governor Soludo maybe the business ha na-eme nke ma if you onye ntoka ewu if you onye ohi ị na-egbu mmadụ ị na-ele paasị ahụ mmadụ ngụ onye ifele suppose ide eme ekperima bandit. Don't worry, very soon hand go touch you. One day is for the thief, another day is for the owner of the house.
one day monkey go market no go return ụmụ ekperima ụmụ ekperima soro udo abịa na business unu niile n'iyi unu na-esigharị ọnwụ na comment section all in the guise of ndị na-eme ọdịnala. The real people na-eme ọdịnala, even those I have communicated with, agbagom sị na ife gọvanọ Soludo na-eme consign ha because na ụmụ ka o si wee affect ife ha na-eme. Jee na-edo Nnewi ụbọchị ha ji eme ọgbakọ ilu ebe a efu the real ọdịnala people fa na-agbakọrọ onwe fa. Ọ na-ewute m na dozie ike dị ife Ikenga Nnewi Ikedi Ife hospital na ọ nọghọzi ndụ taa because ọ nọ ndụ taa onye ahụ the first person aka abịa after these people. Dozie Ikedi Ife aka etinye na mkpụrụ oke onu wee gwa ndị unu emezina nsọ ana na ifuru na-emewu nsọ ana unu edesikreti ala Igbo nke m ime ezuzi n'ori na onweghị uru dị n'izu ori atọzi na mmadụ na onweghị uru dị n'ịtọ mmadụ ibe ya egbuzi na mmadụ. There is no gain n'igbu mmadụ. Medebe nsọ ana na nsọ ana anaghị ekpudowu na ị na-eme nsọ ana. Look at the anger nọ n'ime you na gọvanọ bịa mebisiala unu business unu chọkụ unu turn Anambra State into a desert. Governor Soludo wee sị unu no, we will not allow you to do that. Unu na-esigharị ọnwụ. No wonder Iyado shocked if o ji wee wuru ụmụ ọkara okorobịa nọ in their early 20s, in their late 20s, even as young as 17-18 years. Ịpụta ifo ha na Facebook ha na-esigharịsị ọnwụ. Ị na-ajụ onwe gị kedu ife wu problem of kịrịkịrị ụmụazị a. Ụfọdụ n'ime ha wụ evidence of condemn mkpụrụ mmiri Igbo loud. Ife osuse ọgwụ ike. Kedu ife ha na-akpọ nke eli kanagonodo ka ha na-akpọ nke ha adamidicha n'ụmụazị na echiche ha niile n'iyi. N'elu ejidekwa onye ntọ aha one ka edo 18 years, aha one ka edo 20 years, aha one ka edo 22 years. Now you know why you see a lot of them frustrated by Facebook. Jekwu ofu onye ọdịnala ịma na nkọbenyu jee jụọ ya na Soludo ọ na-abịa after ọdịnala people ka onye ahụ saa ya ajụjụ. Remember that I told you no, the desperation of our people to get money, desperation of our people to get rich through shortcut is what drove our youth into emergency omenana. Because I call their own emergency omenana because none of them knows any single thing about ndị Igbo apart from iyi ịkwa chieftaincy kpuru okpuru ede gbara aka. Kedu ife ọzọ ụmụ ofeke ama gbasara omenala Igbo? Kedu ife ọzọ ụmụ ofeke ama gbasara ndị Igbo? What else do you think they know concerning our heritage and all these things? They know nothing. The only thing ha ma we dey bugharị ite ọgwụ, na-ebugharị ọgwụ, na-ebugharị ngị touch and follow, na-ebugharị ngị bukọrọ ọgwụ ha na-aka niile ma nke eji wee gbawasịcha ha azụ ma obi na-akwụgharị ebe niile. Nyawo omenala ha saịnụrụ, nyawo omenala Igbo fa saịnụrụ. No wonder the moment the governor came after that part of omenala ebe isi ha niile bụ ha ncha niile na-agba n'elu na-akwụ n'elu. Ogodo ofu onye n'ime ha jụọ ya kelee ebe ikwu nne ya dụ. Ogodo ofu onye n'ime ha jụọ ya kelee onye wu nwa ọkpụ n'ala Igbo. Jugodo ofu onye n'ime ha kelee onye wu nwa Diana. Kedu ife wụ na mmadụ wu nwa Diana? Kedu ife wụ na mmadụ wu nne ochie mmadụ? Jụọ ya ebe ọ mụrụ nwa Diana, jụọ ya ebe nne mụrụ nwa Diana. Nwoke otu mkpụrụ ife ọma n'ime ihe. Oteta ụlọ ọlaha ụla ụbọchị oyi eburu jee na nke nwa dibịa na-agwọrị ọgwụ, oburu eburu jee na nke nwa dibịa na-agwọrị ọgwụ, ejefekwara ite enweghị ife ọ na-alụ.
Onya ka o ji eme ifu ha obi a na-afụ ha ụfụ ha adụ happy ha goro iyi n'elu ha goro iyi n'ala ọnụma na-esu ha ọmmadụ merụwo the kind of commitment unu na-aba na ndị nọ n'ọdịnala ada aba na ndị na-eme the real ọdịnala be anyị okwu etu a anyị si eje n'ụlọ ụka nọrọkwa ebe a kpee ekpere etu ọkwa ka ha si eji ewere ọjị kpepụrụ ndị ana ifefa na-eme ha agwọ ibụbụ daalụ ebere shede mkpọtụ unu niile ewu na Facebook ka olulu kama na ofu ife dị worthy of note na-agwa ndị mmadụ let the security forces enwe na Anambra State pay attention to social media. They are beginning to expose themselves without even saying much. Pick them up for questioning. They know one thing or the other. There is an enterprise they are trying to defend. Ụfọdụ n'ime ha dị connected to kidnapping gangs. Ụfọdụ n'ime ha dị connected to crew squad na harvesting organ mmadụ. Ụfọdụ n'ime fa dị connected to a very high profile criminal gangs ndị na-ezu ohi. Ụfọdụ n'ime ha wuru ndị nọ na village wụrụ ọgwụ na nsị na-egbusisi ụmụnne anyị ịtụlecha afa ncha o nwere ebe ha si wee koyi. Look at ihe dị iji odumeje were atịrị ekehiti ejeburu. Look at ihe dị iji odumeje were atịrị ekehiti ejeburu. That is the level where their mind can carry them to. Every day for her on Facebook defending their business. Here the light of Africa. Ụfọdụ ndị dibịa na financier. Ụfọdụ n'ime ha na-eweta ego ji aga school. Ụfọdụ n'ime ha na-ekokọ ihe ma something so needed through Matthias. Do they think that we don't know all this? Are we expecting that they are going to relax and they will be happy? The answer is no. Mazi dibia on his own part wo a dibia ko wo device modern means o ju we kwen de buy no ko we na alo ha digital we na so ko fa umo fike man de n'obodo oyiwo na o na-ekwenisi because you want to cover a criminal gang in a defense, because you want to cover your criminal ways. You are willing to dance to the tune of a boy who doesn't even know who he is. Yeah? Every day call on a Facebook akunelu na akutu gono ke na akowodo keri ife ichoka nwa dibia na agwa ana ma ajuga ajuju keri ife ichoka nwa dibia na agwa maka ụka keri ife ichoka nwa dibia na agwa maka gono. For the n'ime we always come and tell you na okay if they devela ha ni neje na anyị jekwuru ụka mgbe anyị bụ ụka n'isi. Forget ya no nwekwara a lot of people watọcha n'alụ n'ọgwụ ma ife ị na-eme mechaa wụla aka ha kwuo n'ike ya agwụgofa pull off na kpuo n'ụlọ ụka kpebere Chukwu. Ha agụta ha ọnụ agụta na nke omenala dị iche na majority of people kwụsịrị ije ụka wee banye soro ụlọ bugharịwa nzu na edo a n'ime ilu ahụ si ndị frustrated and they need to look for another business enterprise. They now decide to venture into that part ebe unu na ha akọ maka. There is nothing you can tell me. Ife mbịa n'abalị ya ka m gwara owu na already kịta anyị amarugo ndị a na-adụghị mma n'ala Igbo. Ọnwụ na ịma bụ ha ma anụ ngụ na-eme onwe ya. Anyị amarugo ndị chọrọ ka ha hide ya na the order of omenala bụ ụzọ eziokwu wee hold ndị be anyị to ransom. Look at ọmarịcha ọlụ soro udo na-alụ okwu ọma enweghị ụsa. Hey! Okwu ọma enweghị ụsa. Everyday happen na ha asị gị jee bụrụ pastọ nka onwe daa n'onye ohi ejidere ọsị na pastọ na-ekpere ihe ekpere o ji eje ohi. Those are the areas governor dị interested in.
onwedanụ onye ntọ ejidere ọ sị na pastọ na-ekpere ya o ji eje ntọ. Onwedanụ onye na-egbu mmadụ ejidere ọ sị na pastọ kpere ya ekpere o ya ejigbu mmadụ. Ọ na onye chi igbu mmadụ ọ hapụ be dibịa gawa na be native doctor. Ana m ajụ ụnụ ajụjụ ụmụnne m ka ụnụ zaa m ya. Efube na onye chọrọ ime ife ọjọọ n'ụwa jebe n'ụlọ ụka ka o je gwa fada ọ pastọ ka pastọ kpere ya ekpere ka o wee jebe ife ọjọọ. The answer is no. There is a high chances of a lot of people need jebe nwa dibịa for the downfall of another person. There is more than 70% of people na-eje na nke nwa dibịa ka ọ gwọọ ọrụ ha ọgwụ for the purpose of committing evil. Iji ime asịrị na ndabụsi ha na ha na-ekpere ndị ahụ adịghị ekpere ọngụ ka ahụ adịghị m njekwu pastọ ka o kpere m ekpere ahụ ka m buje elu pastọ. Ekpere ahụ pastọ ya ekpere m weda na m anwụrụ anwụ ka m adụ ndụ ọ gbasara ụghọ. Ego ahụ m na-ejigoro holy water m ada aṅụ, is it your money? Ego ahụ m na-ejigoro seraphic oil ọ mmanụ, is it your money? Onye na-ezu ohi je na nke nwa dibịa je gwọta ọgwụ gwọtara ya ka o wee inconvenience ya other people, putting the life of other people at risk. The same thing with onye na-atọ ntọ, the same thing with onye na-eme so many other heinous crime. A na-abịa na nke ọ na-abịa weta ọgwụ eji eme. Those are where the government is concerned. Her decision iji aka gị take n'onwe enweghị anywhere ebe ọ na inconvenience another person. Epụta na Facebook na-eti mkpu ndị niile ahụ ị na-asị na ha na-eje n'ụlọ ụka ahụ adụọ ha ekperufe ekpere, o nwere onye n'ime ha bịa complain rugo, why are you crying more than they believed? Share this video, click on like and love. So say ebe a webe mụ n'ụlọ na-enwe problem. Mmechakwa the program ịbata na inbox ma ezugo you tried. Share kene the video. Click on like and love. Onye kakizito, you people are showing yourselves. Ume ekperimani na inwe na Anambra State, bandit ni na inwe na Anambra State, they are surfacing themselves. They are surfacing. Do not take them for granted. If onye kakizito, ifela ha emeghị at this age, in a defend the nwa dibịa na-agwa ajọ ọgwụ at this age. Ọgwụ ịgwọgidoro iji ha ewụrụ Dangote, ọgwụ ịgwọgidoro onweghị ife iji wee wụrụ bụ ụlọ onye ka ewu n'obodo owu ka m kpọọ afa ka mmadụ gwa m onye ewu ọgwụ ịgwọrarịsị isi ji ha wee wụrụ ọkaka ịka na-agwọ ohi zuberisi nsi ijighị ohi ahụ wee wụrụ ibe eto ịka na-ezu mmadụ ịtọgharịsị nsi ji ha wụrụ ọkaka na ogbenye ịka na-ezu ife ọjọọ niile na-emesi nsi iji ha wụrụ ọkaka ịkakakwala obi na-eme ihe emeghe ụlọ ebukọrọ onwe ụlọ gbapụta na Facebook. I repeat, onye ọwụna do against ife gọvanọ na-emere Anambra steeti wuo onye ohi ọnọ na-atọ ntọ ọnọ na-egbu mmadụ or the three in one, the Trinity. That's all. Yes, go talk. Otherwise, tell me. During the time of bank robbery, they boast to have Odechi. Who is giving them that Odechi? Who is giving them that Odechi? And for what exactly? Are you telling me that no one Odechi I'm Horis no Jennifer? Yeah? Nkwosha no say money dalu himne. They have seen Ebukobi condemn Yahoo always. That is true. But those Dibia promote it openly.
because all na fa na all of without bringing it to social media, it will not be encouraging more people. Even at church, I say we should be okay. Be back your health. Be back if you do to image your pastor because I can say you are healed. Will only for you whether ni go ego or ni go ego. Will only what I knew whether ni go ego or ni go ego. This is just what is it entails. Yes, okungu bi agba n'ọsọ mana ọ ka nwere ndị zoro onwe fezo ụfọdụ n'ime ha ji fake account bata na comment na amụfa amụ. Ụfọdụ n'ime ha ji fake account bata ịbịa dị ihe na amụ ha amụ mana ofufe na-agwa gị ụwụ onye ọwụna do against ife Soludo na-eme na Anambra steeti, onye ahụ wụ onye ohi, onye ahụ na-egbu mmadụ, onye ahụ na-atọ ntọ, onye ahụ na-eme ife ọjọọ, onye ahụ na-eme ife ọjọọ, onye ahụ na-eme ife ọjọọ. Ọwụhụ ndị a na-agwọ ọgwụ ọjọọ n'obodo, ọwụrụ ndị a na-etiri mmadụ nsị, ọwụrụ ndị a na-ezu ori, ọwụrụ ndị a na-apụ ntọ. You must belong to one. If you don't belong to any category of these people mkpọrọ ya pụta na Facebook na-exhibit amaghị ife over a sensitive matter that has to do with security. Ịghọtago? Jee kpụrụ pastọ, ị na-eje akpụrụ pastọ na pastọ mere ogono. At least a lot of ndị ntọ na ndị ohi ejidegoro enyego confessional statement stating that no nwa dibịa na-agwọrọ fa ọgwụ fa ji eje ana, and nwa dibịa ọbụla na-agwọrọ ha ọgwụ ha ji eje ana bụ ife fa na-alụ. Ọgwụ felulo, ọgwụ efelugo, ọgwụ na-efelu ụmụazị ya steady. There's nothing you can tell me. Look at the post video akwa na evido mmụọ mmiri afụla anya post moto mmụọ mmiri afụla anya na ndị ohi niile nwelu na Anambra steeti ọ na ala Igbo, ndị ugwu mmadụ niile nwere Anambra steeti and na ala Igbo, ndị na-atọ ntọ niile nwere Anambra steeti ma na ala Igbo recruit onwe ha na that comment section. Why are you showing the number plate? Ọ na-afịọ ndị lọ ndị kọtọma mana onwe otu mkpụrụ iwu n'ụwa kọtọma ka iwu mana onweghị a single iwu ịma mana iwu ogon. Ifele unu na-eme moo, ifele unu na-eme na ha gagharịkwoturu soshal midia ahụ. Onweghị onye ogbenye ifụrụ ebe ọ nọ na-akwụ n'elu na-aba maka ife Soludo gbaa akwụ na onye ahụ n'aka ya dị ọcha. There is no way aka esi wee dị ọcha ime opozu ọrụ ha na-alụ. It is a no. There is no way aka eji wee dị ọcha. Ndị Operation Udo ga-achị ewee bịa buru ugwu, ha bịagodo buru ugwu. After investigation, they will allow you to go. I don't surprise if fancha niile ji wee master oke ite niile adụ na nke akwa ọ mmadụ nwee oke ite niile ndị onye ozi gbatara nke dụ na nke alụsi ego na Asaba, nke dụ na nke ayaya na ndo, nke dụ na nke kelafa this guy onye akabọ. Ite niile efuru dọwagasị na nke ndị nwa dibịa ndị mmadụ nwee, and all these people na-afụgasị na comment gasị ife na face. Look at jee na pe na video ahụ mmerụ maka mmụọ mmiri afụrụ anya moto ya ahụ. They all surfaced there. Client all ha na-eje na mmiri
gbara ọtọ na-agụ ahụ dị mkpa ibe ha na-ahụ ahụ ọha na-eje na mmiri gbara ọtọ ọ ya eme nke ahụ mana ọ ya asịghị na ọnọkọta oje Zion je mee nke mana ọ ya eje na mmiri je gbara ọtọ na-akụ amụ mgbịrịgba ụfọdụ a na-akụ ala pakapaka adị mkpa ibe ha ahụ ahụ ọha nwa ka a na-egburu ite ikpuru juru dọba gwa ha na n'ikpuru n'azụ ha na-enwe ego ọfa nwa ọgwụ niile fụrụ dọbe ndị dibịa niile I hope na gọọmenti ya eje wuru moto tinye bụkọsị ọgwụ niile a jegbuo a na nye ya ka ndị ga-awe ala n'ime fa wee ala ka mmadụ n'ife ka mmadụ zuo ike ndị ya nwụ anwụ n'ime ha ịchọghị ịnara nzọpụta rụrụrụrụ ka mmadụ zuo ike ka anyị mara ụlọ ahịa very very chede jee na vidio ahụ mmerụ maka ebe nseta moto mmụọ mmiri ka ifu ebe fancha niile na-etipụsị isi frustrated people ijighị ego mana ị na-agwọ ọgwụ ị na-esi ọnwụ agụụ na-agụ mana ị nwere ego ije ga agwọ ọgwụ egwo gị 2 years 3 years ebe nọ ka ị ka nọ ịmaka na-agwọ jee ebe a ka ife ebe ha na-event their frustrations because na famana the end of Okite is here whether you like it or not the end of Okite is here mmadụ niile ahụ ị na-afụ na comment sections ahụ ya isi na-agbari maka na nsere moto mmụọ mmiri afọ anya ji aka customize ya ọma na ebe ọwụ na-atọrọ na moto ahụ onye afọ na moto ahụ mana ọnọdụ ka agụbọọla ya nsere moto agụbọọla kịta tinye na Facebook agụbọọla apụta isi na-etiri ndị ahụ ndị brand goro moto fa na ebe ọwụ na efu na they want you to know that it is them fa ada eze ezo ya mụ ntị ọsịsọ ka m gwa gị okwu ka ị mara ife so fancha niile ewu customers and potential customers of ndị dibịa fancha niile na-eji agwọ ọgwụ ncheje nweta nọmba si afa ha niile publish ye onye malụ nwanne ya chọba ya ịmalụ nwanne gị ụfọdụ ụmụ nwaanyị asụghị ekwughere ife n'unu na-eme m ebere emewuru nwoke ya bịa bụrụ liability ya teme n'ụlọ ọpụta ụmụsịsị arụghị ekpirima all in the name of ụmụazị maka na nne supposed ịda azụ ụmụazị na-egbu Chineke na ọ bụrụ na nne n'uzuzie God, what do you think will be the future of those children? So ịkwado ịnụ nwaanyị gachasịcha na Facebook profile ya ọfụma gaa na fonu ya ọfụma gakwa na WhatsApp yo ka ị ghara ịnụta nke ya eje kechigo na bọtụrụ ma ọ wuru daa afa agụ dowe n'okpuru blọkụ buru ya dọkwasị ya n'isi. I feel more ashamed of ụmụ nwaanyị asọghị eme ife. Ụfọdụ n'ime ha ndị na-eji egotara ndị ntọ recharge card, ụfọdụ n'ime ha ndị na-esiri ha nri. So they are all upset and happy that their business enterprises, I call it lucrative criminal enterprises. That is what I call it, because it is indeed lucrative. Yeah? Jụọ ọnụnụ ha nkwụ ọcha nọ nso na-eke hit sịrị na ọwụrụ na na-agba akwụna gobia nọ ya gwọrọ ọgwụ ikpu afụ agha ụfụ, meaning that no na encourage our children to go into PP. Ọ na encourage ya agbara ngo na ife ọjọọ niile dị iche iche ụsọ be nwa dibịa ka ị nwere ike imeta ya n'ụwa. Wuo pastọ ihe ejekwa les na pastọ ndị awana be, wuo a serious pastor ihe ejekwu nata n'ụwa. Maximus kenelu m nkata ọgwụ, kenelu m iyi ike iyi ụkpana na-eri ozu na nke ikpeazụ a, udere na-eri ozu na nke ikpeazụ a. So when you are talking against Igbo Okija, they know that you are trying to crash their business. Governor Soludo si ji bukolifini na ahụ nye ka ndị ya weala ka ha si na n'etiti ndị mmadụ pụọ na ebe fa bilongolo.
ọfa ncha niile ka ọ ya wee fụ na comment section fa na-aba ọgụnụ na-enweghị iwe ọmụmụ ka inyere ego ngwọrọ okite ọbe nke okite ụdọ ọgwụ ibobo owube nke ọdọ kedu ife na-esiri ọnwụ chelu na onye ịdọwara ebe ya abata very soon ọ batara ya wee gba ahụ na ọkacha ọrịa ịgaba n'iru ka ọ ya akwụsị. Yes, mmadụ gosiri vidio ebe ala lụrụ ha mụọ na ntaatị ha gbara ọtọ na mmiri na ewere eburu na-emefe nwa na na-emelisi ya nke ahụ nke prefere ime karịa nke anyị efuwo anything ịchọ kwado echi niile bata na chalala kwado echi niile bata na any church nọ around them ba nobody will ask you except na asịgodu ndị new members pụta ịpụta ụkwa onwe ife mmadụ ya emeghị. So intend hom imete video aka mana ife m chọrọ ịgwa gị ụna ka ụnụ ha nọrọ na comment section na-aba anyị afụgo ndị ohi nọ n'etiti anyị fụ ndị agba fụ ndị na-atọ mmadụ fụ ndị na-egbu mmadụ nọ n'etiti anyị fụ ndị na-agwọ nsị nọ n'etiti anyị ikuku ekuola afọ ike ọkụkọ ndị ọdịnala edenounce go this nonsense say this is not who we are. Onye ka ngụnwa wuo kedu ụdị omenala ị na-eme ibego na-eme omenala ngụnwa na-eme omenelu even waja eziokwu bụ ndụ confirmụlụ na ife unu na-eme ewu omenelu anọta omenala sịrị ụlọ ekweghị onye kwugharị okwu na eburu ataki lọnchi ya may end this broadcast ebe a because n'ụtụtụ I will talk more on this. Marụ ka ha wee na-abịa against what governor is doing. Ọ ha awụ ndị anyị na-arịa be anyị zelu na akpa in fact ngụnwa asịrị nwaanyị chọrọ ịnụ di kpagharịwa na comment sections m ebe m kwuru maka ekehiti ya na ndị mmadụ bi abịa kpọrọ kpagharịwa na comment sections ije ụwa kpagharịwa na comment section so many of us ilu ebe ahụ wee kpagharịcha efo comment dilu ma a na-edo free the same thing with ụmụ nwaanyị chọrọ ịnụ di kpagharịwa maka na ogwu na oghere ga-agasazi kịta na-achọ onye ha ya akpọbata be ha ma onye ha ya anakpube ha wee ghọọ disaster ka nkawo onwe nyere onye ahụ ka nkọ. So the earlier the better. Prevention is better than cure. Na ha ncha niile ụfọdụ n'ime ha egosi uche mbafa ebe fa dọlara ọgwụ ịgbafu ya itie chee ịgbafere. So kedu ife iji che na ọfụ ebe a na-ekwu ụdị ife a na-ekwu n'ihu akwụkwọ na ọ ya adụ furious na ọ ya na anga nke ya adụ maka ịfụ rate ha ji agụ iyi were aka ọnụ you could feel their pains. Ụfọdụ n'ime ha ite ha adụgo 4 days ọ na-attended to onye dịka ọ ya wụrụ and ọmaghị ife feti e nwere ike ịwụ na ọnọdụ 1 week. Ụfọdụ n'ime ụlọ ya awụchala masị ụnụ nwa mana ụfọdụ n'ime ụlọ ga-awụchala na-ewefu ka ala na-adụ. Program a chebiri ya n'ụtụtụ ebe 8:30 n'abalị